ụmụnne m abịakwa m ọzọ ngwa gee ntị n'onu nke a uru ose ọjị balụ n'ife ọdịnala ọbụla a na-eme eme uru ose ọjị balụ ka m chọrọ ime ka ụnụ malụ taa. Ose ọjị na-alụ ọtụtụ ite ebiri ibu. Ụfọdụ ndị na-aza afa na-aza na a na-etu ya afa ose ọjị ọ sịrị na ọ dị eje ọga ifele. O nwere na-aza ose ọjị enwe ilo mana ụfọdụ ndị amara nke a. Ose bụ nwunye n'etiti ọjị. Ife eji ama na atala ọjị bụ ose. Mgbe a na-eme asị na nke na-azụcha gịnị ka ịtalụ ma onye ma ife ajụ ịtala ọjị ịtala ose o wesịghị na fa atala ọjị taa ose bụ onye ọsị na fa jelebe onye dị otu ata ọjị taa ose na ose nke a na-afụ. Ose ọjị na-enye ndụ. Ose ọjị na-eweta udo. Ose ọjị na-eweta ọṅụ. Ose ọjị na-eweta ọganihu. Nsogbu dị ebe ose ọjị dị bụ ọtụtụ ndị bụ ndị na-arịa BP iche ịta ose ọjị na ikpesi ekpere were otu mkpụrụ tinye n'ọnụ is enough maka ịgbago BP. Ọ bụrụ BP na-agbatu agbata ewere ose ọjị ọgụlitekwa ya. Ụfọdụ ndị bụ ndị mgbe ọbụla ịfụrụ a na-atachala ose dọrọ ya ọwụsasị ya n'ala gbaa mbọ kpochaa ya. Ọkpa ọbụla ị zọrọ n'ebe ose ahụ dị ọ ya ebutere ya nseke ọ ya ebutere ya uke. Ose ọjị ada eji iji ifele. Ose ọjị ada apụta ebe ọbụla a na-eme ife ọma jijiji Ogbuefi na ana m ana ife na ekwe na akụ n'oche eze nna m onye ndị chọrọ ka fa bịa malụ nya bụ ekwe a ọ ya ka m chọrọ ịkọlọgọ taa. Ose ọjị na-eweta ife ọṅụ. Ose ọjị na-eweta udo. Ọ dara esere anyị na nwoke na nwaanyị mgbe ị pụtara ụtụtụ were ose ọjị kpesie ekpere yọcha amara ma ọ bụ na ịlọrọ ajọ nlọ were ose ọjị kpee ekpere yọcha amara wepụta mkpụrụ ịsaa debe ihe chịrị ya n'akwụkwọ mkpụrụ ịnọ kpọba Chukwu okike si ya na nlọ a nlọrọ ihe niile a butere ọgbata ofie na uke na nsogbu ụwa ka m na-ekwubi okwu taa na ose ọjị adịghịzi ọga ifele si bido tata sepụrụ m ife niile a ka ọ pụọ na ndụ m pụọ n'ebe ezinụlọ m dị pụọ n'ebe nwa m nọ. Chukwu nlọ a mmarị ya amaghị ya ọ gaghị eme n'anya ma aghọtaghị m ya ndị e kwuru na ọma mme ikwucha ya were mpempe akwụkwọ dee ife ahụ ị lọrọ na nlọ. O nwere ike ọ bụrụ n'olu oyibo destroy the evil attack ma ọ bụ destroy this and that etu ọbụla i chere ya. Mgbe ị mechara ya ma ife ọzọ iyi eme imechacha ya i were mkpụrụ ose ọjị ahụ wụnye n'ebe ahụ i dere ihe. Nwale ose Igbo akwọrọ akwa ose nri eji eri nri machala ya one afọ akwọrọ ya wụnye machala ya nwa ngazi nwa ife ya machara wụnye ya n'akwụkwọ ọcha nwa kechiwe ya ikechicha ya wenye ya elu kwubiwe okwu ikwubite okwu fee ya n'isi ugboro na-anọ debe ya n'ala. Ọ bụrụ onye bi na be mmadụ na-enwere mbara ezi debe ya na kọrịdọ chọọ efele ya dị mma tinye ya na ya ma ọ bụ na ana nkịtị nwee ya ọkụ ka o nwere ọkụ ka ọ na-enwe ọkụ ikwubi okwu sị ka ha rabụ nseke mmụọ nseke mmadụ nke bịara na nnọ ka eji ewetara gị ọgbata ofie n'ebe ị nọ n'ebe ezinụlọ gị na ọ bụ ebe ị na-azụ ahịa ọ bụ na iru ọ bụ ọpụpụ ọ bụ mbata ma ọ bụ na aghọtara m ndọ a ihe niile m dọrọ na ndọ nke na-abaghị uru ka ha ncha niile bụrụ ihe lara n'iyi. Chukwu sechighakwara ya azụ onye wetara ya ọ bụ akụ ọ bụ nke agbara agba sechigharị ya azụ. O si na mmụọ na-eme ife a sesalụ m ife ndị a niile ka ọnụma jụrụ ka ma mmụọ bụ gwa m etu m ga-esi bịa ka m meere ya ife ka chi dị mmadụ. Imecha ya mụ ihe ọkụ onye ọbụla bụ onye na-ata amụsụ nọ n'agbata obi na ọnụ na nebọ mgbe ị nwere ife ọ na-esi ọ ga-aga vaịl ọ ga-ese waịl ọ ga-eje waịl ahụ ga-agba onye ahụ aghara aghara ọma nweta onwe ya. Ọ pụta fọ gị o neghe anya ọjọọ etu o ya esi neghe anya ịma mma o ya eneghe anya atụghị egwu o ya bido da moment sọba gị oyi malụ na o nwere nke eji dịka eme. A na-awa ose ọjị n'azụ. The reason ndị na-awa ose ọjị n'azụ ji etinye bụ ka ihe niile ikpecha ekpere ya ọcha amara kwucha ka ihe niile bụ ihe uke na ihe nsogbu ụwa na ife ọgbata ofie na ihe ọchịchị nseke ya gaa ya n'azụ. Gịnị bụ nseke? Okwu na ụka ndụdọ ihe akaji ife ifele ihe mkpọrọkọ ọnụ ya gaa n'azụ ịnị n'azụ ahụ dọwa ya sị ka ihe ọma niile gara n'azụ sechiri ọnụ ka m na-eseghesị ka ọ pụta n'iru kwụrụ n'iru ka m were aka na-abụ were ihe ọma m. Chukwu enyela mmadụ nyegido m imechaa ya iwere mkpụrụ ose anwa onye n'ọnụ gị ịta welu nke ọzọ fee n'isi si ọgbata uhie
uke na nsogbu ụwa nya gbalụ megene pụọ n'ebe m nọ ewufuo ije efe n'isi fee ya ugbele nọ onye nwe m nọnyere ụlọ ọmụọ bụ eze na okosi ife abata na-ekwu okwu ata okwu ose ka m kwuru achọrọ m ọtụtụ okwu ka m kwuru ekwuo nya gị m ose ka anyị kwuru tata anyị ekwuo na nzu kwuo ọjị etu esi agọ ya ọ bụrụ mgbe agọrọ ọfọ ka ọfọ na-ele onye kpee ekpere gosi ọfọ nwee ndidi chukwu ga-eme ihe o jiri uche maka na mgbọsị akụrụ ekpe abụrụ ụbọchị ha ka ụmụnna na-agbakọ chukwu gọzie ụnụ ụmụ igbo ka anyị pụlite n'ụra chọba ọdịnala anyị ọ ga-adịrị anyị mma ome ihe n'ụwa a jidekwa ogu na ọfọ ogu bụ emere ngịnị ọ bụ ogu na-agba ọgụ onye a na-emegbu udo dịkwara ụnụ udorima ndị chiri ọzọ n'aka ịtọ ikenga ya gazie ekene m ụnụ